Affordable home is stronger than cement and reliable. Anybody can afford to build a house right now. My own idea, So, and the house comes with a lot of packaging, like on about through with biogas, that you don't have to buy gas anymore to cook food, So, and we build chairs, bathtub, sinks, water system, through recycled plastic and sand, so that's all we do, Okay. So, yes, and again, knock onto a free energy car. Wow. Car that will run without fuel, no kerosene, no anything, just like it's a turbine engine. Igbo Igbo ekelekwa m unu. Ọbụka m bụ Joe Vika na-ekwu. Achọrọ m ka ndị unu gere ihe egwu a na ihe okwu nwanne anyị bụ Sam Zion kwuru gbasara ime ka agwa ndị ụfọdụ sị ha na-anọdụzi ala ya achọghị gị onwe ndị ga-akpa ha bụ iregbu eze gị ọnụ. Ịgwa nwoke ma na-ji mmadụ n'ọrụ anakọtasị ụlọ dara ebe a ụlọ adaghị ebe a anyị amaghị otu esi wee kọọ akụrụngwa eji wee rụọ ụlọ ma ihe na nnekwu ihe akụrụngwa eji rụọ ụlọ amaghị otu esi wee meskọgbuo ya ewute ndị mmadụ arụcha ụlọ na-adakachi iji wee si ya shut up. Achọrọ m ka ọtụtụ a na-ajụla ụka ajụjụ kedu etu ma ọ ga-ebido kedu ebe ị ga-ahụ ya endidiri webụsaịtị ya endidiri fon nọmba ya elee ebe saịtị ya nọ. Ndị Igbo were na ya nwayọ ama m n'ihe ọmabịa otu a ọ na-aya ahụ ya onye ọbụla ya na ya ibu m otu akọchukwu ahụ mana site na mara Chineke ọmụnwa ka Chineke ji wepụtara ndị Igbo ohere a
and ihe okorobịa mgbe m hụrụ ya ọ dabara n'ihe anyị na-arụ aplan gịnị bụ ya ka anyị lara ụlọ dozie ala Igbo. Ugbu a ka m ga-alọta ala Igbo bịa dozie ala Igbo. Ọ bụghị na ihe a na-abụ ka mmadụ ji mee ka anyị wee nweta ego. Mụnwa nna ahụ ya ihe a ga-eji wee gbasara ọha na wee ka ha wee ji ya wee soro anyị ka anyị ga tinyegasị indọstrị. Ihe a one of the industry ga-akpọbata many industries through this group a na-akpọ Igbo ruo ụlọ. Ma na-arịọ onye ọbụla bụ onye Igbo ọdịmma ala Igbo dị gị mma, sonye anyị n'ọgbakọ ahụ. Ị chọghịkwana isoro, nsogbu adịghị, ma mechaa ị ga-emechasị anyị ele mgbe anyị ga-abanye, mgbe ahụ nwere ike dịrị gị too late. Anyị nwe ndị na-amalite nọ na-ata ahụhụ ya, soro anyị taa ahụhụ. Ndị niile soro Jizọs na ahụhụ, emesịa ha ga-esoro Jizọs bụ uru eze. Ọ wegwa agụrụ agụ, isoro anyị taa ahụhụ, ị ga-emechakwa soro anyị wee rie uru ya. Gịnị wee bụrụ mgbe anyị na nwanne nwoke emechaa n'ọgbakọ mitin anyị enwere mkpebi dị iche iche. Anyị na-arịọ gị na from now to the next 3 months, ndị na-ajụ webụsaịtị ya a ga-eme ka unu mara, ndị na-ajụ fon nọmba ya a ga-eme ka unu mara, fon nọmba sekretarị ya, n'ihi na fon nọmba ya na agaghị adị exposed to anybody. Unu mara na ị ga na-agụ n'akwụkwọ nsọ otu eze si kedu ebe a mụrụ eze ahụ n'ụhụrụ kpakpando ya ka m so wee gaa nye ya onyinye, mana ọ bụghị onyinye ka ọ gara iji, ọ gara ikwu egwu. Ọ bụ ndị niile na-akpọ nna anyị na-abata eluigwe, ụfọdụ ndị ori, ndị sita n'ụzọ chịrị mkpara. Ọ bụ onye ọbụla yikwere pai na-arụ na bankị, ọ bụ onye ọbụla ji mikrofon na-akpagharị bụ pastọ were ire eze gị ọnụ. So ọhịa meji je gbasara akara ekwentị ya ọ dị secret. So ndị m na-agwa gị sị gị na etewere ihe ọbụla infọmeshọn ya secret, were ihe mara ihe nchi wee na-ekip ya secret. E nwere ihe onyonyo ma tụbatara gị ya, onye mere ihe omeme nchọpụtara injin a na-eji naanị obere mmiri anya ya. Ndị na-arụ n'ọyị na gas akpọ ya si anyị ya bịa, anyị nyidiri ka akwụ ụgwọ kwe ya ezigbo ego, asị mba a chọrọ ka injin agawa n'iru. Ha gasị ekita na ego ya ịchọ ka ị na-ego, asị na ha na-ezi ya nwụọ tiwe mkpu, I have been poisoned. E nwere nwa Liberia anyị nụrụ chọpụtara aeroplane na-ejighị mmiri gas, redio magnetic or whatever. Asị dịka m na-anụ gbasa na achọghị nwa okorobịa ha achọ. So anyị achọghị ịchọ onye nke achọ. So ihe ọbụla ị na-ewe iwe na m enye ego ekwentị ya, iwe gị dajụọ, a ga-enye gị ya. Ọ gwara ịchọ ka iwe gị dajụọ na ọ dịrị enye gị ya, then mgbe na iwe gị ga na-agbago, a ga-ekebi ya. Mana webụsaịtị a ga-emepere anyị from now to the next 3 months. Anyị enwego management team. The management team aha ọhịa anyị kpọrọ ha bụ ndị midwife na dọkịta, ndị ha na-aga-abanye na labor room ga-enyere nwa okorobịa ka ọ mụta nwa ọdịnihu ya. So onye ọbụla aṅụ na ngwọ nkwụ na-abịa kedu nnuchekwu ya, relax, ihe ọma na-abịa, ihe ọma bịala gị nwaanyị ga-anapụ ya. Anyị nwere ọkpụkpọ oku n'isi ndị dị aṅụ, ndị si ha chukwu nwa ha nwoke ga-esilesi aka mmadụ kpọọ m na ha chọrọ 1000 unit of ụlọ ahụ. Ka enweziri m iwe si m na a ga-enye ya ebe a ga-edewe ya, rụọ the ten na-ekwe anyị nkwa ego na m nwebe ọ na ga-ewe 2 billion a ga-achịgba gị. Mụnwa wee preacher of ka Igbo ruo ụlọ ga-abịa nara gị ego, kpọrọzie ihe Chineke nyetara anyị were gawa na mba ọzọ. Isi o mebiri ya bụrụ m ihe arụ na pra ma bụ ọgaranya, naanị m ndị Igbo anyị na-ata ahụhụ. Ọ ihe gbugo ala Igbo anyị taa. Onye rigoro gbasa ọgwụ gbajie, onye rigoro ya fọ mụọ were anyanwụ gachara ndị niile ya kọva ya onwere ga anyanwụ. Enough of that nonsense. Onye rie ibe ya egbebere ugobere ka anyị ncha wee gwurike. Ọnwụ na ọkụ gaa round ogbu ala, nsogbu ala, enweghị nchekwa ala, ndị onye ọbụla nweta nke ya. Ọ ihe anyị ji chọrọ ka anyị ji isi ọma mana tama a ga-enwe ndị ga na-atụtụkọrọ anyị akụkọ pịa wọta, ndị ga na-ebe ebutere anyị ihe, ndị ga-anya ụgbọala anyị, ndị ga-arụ n'ọfịs, ndị ga-eme otu ihe maọbụ nke ọzọ. Ndị a niile ka a ga-ejikọta aka ọnụ na-enweta mmeri ndị ọgaranya. So ọ ya ihe m chọrọ ịga ka m na-ekwu mkpara relax anụ. Onye ọbụla aṅụkwala nkwụ ngwọ na-abịa, aṅụ na nkwụ na-abịa, nke ọbụla ọ bụ ihe ọpdeti nchekwa nwetara ụlọ. Aga m abịa kọzọrọ in detail otu esi fọm kọmitii, ma mgbe a ga-aga ịzụta equipment a ga-azụ, ma location of the district. Mgbe ọ bụla the committee hazicha ede the communicate, m ga-abịa gụpụtara ụlọ ya. Biko ọ bụrụ na ị na-ahịa esonye anyị na ọgbakọ abụ Africa TV na YouTube and ugboro ụlọ na Facebook makwa Vikas channel, biko jisike folo anyị na this
channel ndị a mmecha vidio ndị a na ndị ọzọ were ya na-shine na-eri ego mụnwa mere eme onwe ka anyị na Dishike soro anyị na this channel nga ka ị ga-enwe first hand information before it will be adulterated. So join kwa na Igbo Ruler Development Unit ka we ike soro nye aka na plan enwere other project anyị nwere cassava processing unit, cassava processing industry get produce 200 bags of cassava in a day. I got the question na China. So when it interested na ka eji mo hore na akpọ gị kinye anyị debata m ihe debede ka anyị na gị form one committee ka we can deliver that project. I will go other company investment ndị Igbo ga-eme iji wee mee ka anyị industrializing of Alibo ka Alibo wee nwere ọpụchara ọkụ ka ọ nụchara anyị ọchị wee mechaa wee sị chi ha dị mma. Anyị na-echikwa ndị nwanyị na-alacha ofe ndị ama ebe anyị na-aga akwa ha sị na ga-enwere onwe anyị ga-eji aka gwa ha na nwere onwe anyị mana n'aka we have to determine our nwere onwe wee ire wee rega ọnụ mma sonye na Jovika ị gaghị anya ga-ehi gị ụzọ ọjọọ ya bụrụ m ihe arụ imegide ihe ka ebe ka ala Igbo laa azụ. Ndị na-achị anyị awụgo anyị na ha jide ego ha ka anyị na-elekwa ihe anyị na-eme. Udo nke Chineke dịrị mụ na ọ ga-adịcha mma. Ihe awa update nchọrọ ka m tewuru n'ugbu a biko ajụjụ ndị ọbụla ị na-ajụ biko dee ya n'edemede n'okpuru aha ihe onyonyo a anyị ga-enye gị ansa one after the other. Udo nke Chineke chara unu. Igbo ruo ụlọ edozie ala Igbo. Igbo ruo ụlọ ha edozie ala Igbo. Igbo ruo ụlọ na udo na ịhụnanya ala Igbo adị mma. Ga-emesịa nọ. Onye lụrụ indọstrị n'ama ya n'okwu ọzọ n'ala Igbo ịrụ ya n'ala Igbo ndị ntorobịa ga-enwe ọlụ kidnapụ na-akwụsị iji egbe zuru ala udo na ọṅụ achịbeze ala Igbo adị mma.